tata si kija inu ede bụ nke mbụ asị na nwa agbara nwaanyị mụ na-echu iyi ndị mmụọ nwa agbara nwaanyị mụ abana ka gị na-echu gịnị na-echu iyi ndị mmụọ nwa agbara nwaanyị mụrụ na-echu iyi ndị mmụọ ka m kọwaa ya nwa ahụ amụ na agbara nwa ahụ agbara nwaanyị mụ onye ji ụkwụ chie bụrụ nnukwu na mmadụ kwesịrị ime ihe mgbe ike dị ya efe onye na-alụ ụlọ n'oge gboo efe onye si na dike adịghị eji ọkara nkwụ na ego mgbachata ewu ukwu ma jigodo ka ekebe ewu oke ka nza gị ozugbo o nwere ihe ndị gboo na ka ya bụ onwe onye ya efie ụgwọ ka ifie ya ụgwọ na-emesie Lili agba m ya ka ọsọ ya ị ga-efie mmadụ ụgwọ na-emesie o nwere ka n'oge gboo ndị gboo na-asọpụrụ ụmụ nwaanyị hinne o nwere ha na-akpọ ewu ukwu maọbụ ewu mmụọ ịtọ ewu ukwu ewu mmụọ ịtọ nwa nke mbụ nwa nwoke nwa nke abụọ nwa nke ịtọ nwa nwoke igbo eri ewu ukwu ịnụ ọ sị nọ na a na-achụ anụ ngwele na-aba ọhịa a na-achụ anụ ngwele a na-aba ọhịa chee na ya ka a na-achụ ị na-ekwu nwa ogbenye mmadụ esi na nwa ogbenye nwere nke na-ekwuru ọbịa ọ sị na mmụọ zacha ogbu ọja ihe ọ na-etu ya ọ daba onunu mmụọ zacha ogbu ọja ihe ọ na-etu ya ọ daba onunu ịma mmụọ nwere mmụọ eji ọja edu zacha ogbu ọja ihe ọ na-etu ya ọ na-etu ya ọkaka o jitu ya ọ bụrụ na mmụọ akwụsị na-aza ọja ịma ọ na-ya adabalili onu maka na ihe a na-etuo ọja lafuo dike ọ na-akpa ọja lafuo dike ọ na-akpa ọ sị na ọ bụrụ na ifele emeghe onye na-ele abụbụ n'ahịa na ọ bụrụ mmụnwa bụ onye na-ego ego ka ifele ga-eme ọ bụ na ifele emeghe onye na-ele abụbụ n'ahịa ọ bụrụ mmụnwa na-ego ego ka ifele ga-eme n'oge gboo adịghịla abụbụ n'afịa na obodo na-akpụ alụ adị eme na be ha obodo na-akpụ alụ adị eme na be ha ọ sị na ihe eji etinye alụ nri n'ọnụ ajị wee depụta n'ile mba okenye nke agbagote biko nke agbagote biko